kọmputa a na-asụrụ ala ọdụ ndị obi ya n'isi dị ya n'isi ọ bụ Chief Charles Nwadukwu Lampard Island ya bụ na-esoro ọba Nwadukwu ana ọ bụ Nwadukwu amụne n'aha nke na o biri Uganda so ọ kpọtara ndị bịara ịnatarịa asambodo ya nne ya ọ bụ ada nwanyị bụ na-echi ọ bụ ada amụ amụ ọ bụ onye na-echere mmadụ ọ bụ onye ọ dụghị onwe ike ime ka o mee ka the other person happy ọ dụghị otu sacrifice ọ dụghị onwe ike ime ọ dụghị emerụ m emerụ and ọ dụghị onye dị echi aga ahịa ya sịla ya na mmadụ so ọ bụ ada and anyị chọrọ inye chief kama ọsọ agha hapụrụ ha ndị ọhụ anya wo ewegwuruwo nke community service award ma ọ bụ ya nyere ya kama nyere ya chief n'ihi na nke ekwetara ịka nke mmadụ ikwu mana otu ọbụla osita ka a na-eso na mmadụ ọbụ mmadụ ugwu anyị n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ adụkwu anyị ya gazie Akomodo ndị amụna sinagogu onye ọbụla onye adụ ndị amụna sinagogu dịka ebu ugwu ịbụ dịka ebugo ugwu ịbụ dịka ebugo ugwu so a na-etuwe ugwu dịka dịka ugwu nke amụna obodo n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ a na-asị ya gazie n'aha Jizọs jiri ya ngwongwo ka onye Chineke agọziere ya Honorable Barrister Emeka Okorafor. Honorable Barrister Emeka Okorafor. Nwoke ọma Chineke ha zuru ezu. Come closer. Come closer. Yes. Honorable Barrister Emeka Okorafor. Ọ bụ nwa na-anọchite anya anyị ọma. Ọ nọ na n'olu ya Galile n'ihi eme nkọwa arụ na onye ọ bụ. Ya na nwunye anyị ka gara nwagharị oriri nso nso ihe ahụ ebelebe gburu. Ndị amụna na-ekele ahụ. Lansụ na ọ bụ achịrị agbara ọha. Achịrị agbara ọha lamụ n'otu. Mana ohu asị eboro. So I last watching up along. Sorry, until I brought her. That guy said, you got him estimated it doing a wrong there. It's not here in a banana. I don't know how my mother estimated about who gave this higher. I am going up in Amos, over actually I brought her. I will ask all that you are in the idea. So let me give a problem. I'll start to make it. I was in like you. I got it. I got to tell you. I get some of the product. Achina Borova. That is not the best.